Igbo bụ Igbo ndị ọma, ekele m unu. Anyị awụchiela n'oge aba akụkọ nke na-abịara gị n'ụlọ mgbasa ozi anyị bụ City Radio 89.7 FM. Gba mbọ ka isonyekwara anyị site n'igwe webụsaịtị anyị bụ www.cityradiofm897.com.ng. Abụ m Onyedikachukwu Ilodibe. Ka anyị malite n'akụkọ City. Ndị Igbo gbaa gburugburu na South East, South South na North Central ezukọla na Asaba n'ikpebi n'ijikọ ndị Igbo n'agbanyeghị nkewa nke gburugburu maọbụ ndọrọndọrọ. Ndị otu nkịtị ndị Igbo akpọrọ Unify Igbos Now (UIN) ma bụrụ ndị na-arụ ọrụ ijikọta ndị Igbo na mpaghara ebe dị iche iche na Naịjirịa ọnụ ụnyaahụ kwuru na ndị Igbo agaghịzi abụ ndị a ga-ekeri maọbụ kewaa site na gburugburu na steeti maọbụ na nhụrịta nke South East, South South na North Central. Ndị otu a zipụtara nke a ụnyaahụ na Asaba nke bụ isi ọrụ Delta steeti n'oge mmemme ọgbakọ agba nke abụọ nke udo nke ndị Igbo emere n'ụlọ ezumike Nice View Hotel dị na Asaba. Ndị Igbo si na ada agwa ochi ntị na ahịa esula. So I told you that evidence choke, evidence yakpa. You can see the media houses that carried our news plenty. I didn't even know about this radio station, but they also came and they carried the news. We have gone global, we have gone international. It is the happening thing. We are uniting. In fact, not that we are uniting. Let me not be using the word we are trying to unite. We have already united. All we need now is to show more evidence of people who have accepted the unity of all Igbos. That's why I'm using this opportunity to talk to Igbos that live in Bayelsa, Akwa Ibom, in Kogi, in Benue, in Cross River. You know, you guys, nobody is trying to sideline you people. What I want anyone who comes from this region to do is to always indicate in the videos, in my videos, indicate where you come from, indicate that you want to join the movement, indicate your interest. I bet you I will pick you up, we will chat privately and we'll see how you come into the movement. If you are from this particular place, you are Igbo in Kogi, you are Igbo in Benue, you are Igbo in Cross River, you are Igbo in Akwa Ibom, you are Igbo in Bayelsa. Majorly these places. I know some of you already indicate interest, but I want people from this area to indicate interest. We will find how to join you in the movement. We will find how to help you to coordinate so that you will be in part of those who will be inviting in the next conference officially. Igbo niile na-asụ n'onu n'onu mana akwa ụkwala ọbụla ofu. Igbo bụ ofu. Nobody is more Igbo than another person. We are all one. We are one.